ọganihu gị dị anyị mkpa, ọganihu gị dịkwa anyị n'obi. Ya na nke taa anyị ji isiokwu gbara ọkpụrụkpụ nke anyị ga-eleba anya, nke gị onwe gị ga-abụ ilere gị tinye ntụle gị ma kpọkwa anyị n'akara igwe okwu anyị ga-akpọpụtara gị n'ụbọchị taa, n'ihi na okwu a anyị chọrọ ileba anya n'ụbọchị taa dị oke mkpa maka ndụ mmadụ niile, ọkachasị ndị ntorobịa ala anyị. N'ụzọ pụrụ iche anyị na-ewetara unu isiokwu a n'ihi na asị tu wụ isi opi. Ndị Igbo tụrụ ilu si tu wụ isi opi. Ihe mere anyị ji eleba isiokwu a dị oke mkpa anya n'ụbọchị taa na ihe omume anyị kpọrọ okwu ndụ bụ maka na enweela ọtụtụ ihe mmegheri anya nye ndị ntorobịa ala anyị. Ya wụ isiokwu anyị na-ekwu maka ya bụ isiokwu anyị na-ekwu maka ya sị enweghị ọrụ na-eyi obibi ndụ ndị ntorobịa anyị egwu taa. Ajụjụ na-ajụ sị ọ bụrụ dị na ewepụ asambodo na akara nzere ị natara na mahadum, kedu nnọọ ihe ọzọ ị ga-emefu maọbụ rụpụta? Werekwa ya ọzọ, enweghị ọrụ na-eyi obibi ndụ ndị ntorobịa egwu taa. Ajụjụ a na-ajụ sị ọ bụrụ na ewepụ asambodo na akara nzere ị natara na mahadum, kedu nnọọ ihe ọzọ ị ga-emepụta, ihe ọzọ ị ga-arụpụtafụ? N'ihi dịka anyị si kwuo na mbụ, enweela ọtụtụ ihe mmegheri anya n'ebe ụmụ okorobịa ala anyị taa nọ. Enweela ọtụtụ ihe mmegheri anya n'ebe ụmụ agbọghọbịa ala anyị taa nọ. Ụba girigiri, ụba aba taa nwụọ echi. Onwezi onye chọrọ imeda obi chepụta ihe dị mma ọ ga-eme wee nye aka na ndụ. Ọ bụ eziokwu na ọnọdụ inye ọrụ n'ala anyị taa na-agba ọnyụpa, mana n'aka nke ọzọ, ọ bụrụ na ilezie ya anya, onye a jụrụ agakwa na-ajụ onwe ya. Enweghị onye ọbụla Chineke kere n'ụwa a Chineke gbawara aka. Onye ọbụla n'ime anyị n'otu ụzọ maọbụ nke ọzọ nwere ofu ihe Chineke jiri gọzie gị. Ihe dị mkpa wụ ị ga-elebakwa anya chọpụta ihe ahụ Chineke jiri gọzie gị, wee lezie anya mụta. Ọ bụrụ ihe ị ga-amụ amụ gị mụọ ya, mụta ya otu dị mma. Ọ bụrụ ihe ị ga-amụ amụ gị mụọ ya, mụta ya otu dị mma. N'ihi na mmegheri anya, ụba na ịchụ akụ n'ike dị ọtụtụ, ọ karịrị akarị n'ebe ndị ntorobịa ala anyị nọ taa. Ọbụla dị ụfọdụ ndị ntorobịa ala anyị maọbụ ndị nke ụmụ agbọghọbịa kwa, ọtụtụ n'ime ha nwere ohere ịga mụọ ọrụ. E nwere ọtụtụ ndị e nyere ohere ịga mụọ ofu ihe maọbụ nke ọzọ, mana n'ihi oke ngwa ngwa ịchụ akụ, n'ihi oke ngwa ngwa ịchụ ụba, ọtụtụ anaghị amụcha ọrụ, mụọ ya ghee eghe n'ọrụ. O nwere ha na-akpọ mmadụ ịmụ ọrụ, mụta ya ghee eghe. Ndị bekee kpọrọ ya ịmụ ọrụ. Ndị bekee na-akpọ ya ịmụ ọrụ, dia perfect n'ọrụ ahụ ị mụrụ. Ọ wee pụta as a half baked dịka ndị bekee si akpọ ya. Mmadụ na-amụta ihe, mụọ ya ghee eghe. Mana nke ugbu a wụ na ọtụtụ achọzighị ighe eghe n'aka ọrụ ezigara ha ga-amụọ. Naanị na ha chọrọ ka a chụrụ ụba girigiri na-aga. Ya dịka m si gwa gị, ama m na ị ga-enwe ntụle maọbụ ihe ị ga-achọ inye dịka ndụmọdụ nye isiokwu a n'ụbọchị taa. Ndụmọdụ gị ga na-aga na ihe gbasara isiokwu anyị wepụtara n'ụbọchị taa. Ihe ị chere ga-awụ ihe dị mma ụmụ okorobịa ala anyị, ọtụtụ ime ha kwesịrị iji lee anya, lebara ndụ ha anya, nwee ezi echiche maka onwe ha. Chee ya n'ụzọ ọzọ sị, ọ bụrụ na a sịkwanụ gọọmenti enye ha ọrụ, aga m afọ ịga n'aka n'ụkwụ ka agụụ gbuo m. Ọ ga-aka mma ka m nọrọwazie na-ele mme gọọmenti ji enye ọrụ? Ihe ndị a dị mkpa ka e nwee ike inwe ezi olileanya maka ọdịnihu, belata ụbịam, belata oke ụkọ, belata oke agụụ. N'ihi na dịka otu ihe niile si ghado anya n'ụbọchị dị ugbu a, agụụ na ụbịam chere anyị aka mgba n'ihu karịrị akarị. Agụrụ na ụbịam na-eche ọgbọ anyị aka n'ihu
n'ọdịnihu karịrị akarị. Ya ọ dị mkpa mmadụ ịkpọ onwe ya oku, lee anya sị elee ihe ọzọ m nwere ike ibido n'onwe m, harakwa ịnọ na-ele anya sị ka gọọmenti nye anyị ọrụ. Mgbalezie n'anya ọtụtụ ụlọ ọrụ taa ndị na-edenyere akwụkwọ na-arịọ ka ha nye gị ọrụ. Ọtụtụ ụlọ ọrụ taa ị na-edegara akwụkwọ eji arịọ ka enye ọrụ. Ọ bụ na o doghị gị anya na ọtụtụ n'ime ha ihe ha chọrọ n'aka gị wụ elee ihe ị ga-emepụta nwụrụ anyị, kedu dị nnọọ ihe ị ga-emepụtara ụlọ ọrụ anyị a iji bulie ụlọ ọrụ anyị a elu, ọ iji hụkwana na anyị na-aga n'ihu. Ọtụtụ ụlọ ọrụ taa enweghị ihe ha ji asambodo gị ma ọ bụ akara nzere gị eme. N'ikwu nke bụ eziokwu n'ezi asụsụ, ọtụtụ ụlọ ọrụ taa enweghị ihe ha ji asambodo gị ma ọ bụ akara nzere natara na mahadum eme. Ihe ọtụtụ ụlọ ọrụ na-achọ n'ụbọchị taa wụ elee ihe ị ga-arụpụtanwu, elee ihe ị ga-emepụtanwu, ka ọwụ ha were gị n'ọrụ. Ha na-apụkwa na-ego ndị ọrụ ga-eme ihe ahụ eji maka ya were gị n'ọrụ. Ha were gị n'ọrụ, ha na-apụkwa na mba na-apụ na-egote ndị ga-abịa na-arụ ihe ahụ eji maka ya, ihe ahụ ịrịọrọ si nye gị ọrụ a na-apụkwa na-egoro ha ndị ọzọ ga-abịa na-eme ya. Ọ dị mkpa na anyị lebara okwu ndị anya ka anyị nwee ike ibelata ọtụtụ arịrịọ juru n'okporo ụzọ akarịala, ọ kachasị n'ebe ị ga-ahụ okorobịa onwe ihe dị ya, ụkwụ dị ya mma, aka dị ya mma, isi ekpughị ya, ụkwụ arụghị ya, onwe ihe ọbụla mere mana ọ na-arịa arịrịọ n'okporo ụzọ. Anyị nwere ike isi otu a belata ọtụtụ ihe ndị ya, mmadụ eche ezi echiche mata na o nwere ofu ihe maọbụ nke ọzọ ọ ga-emefuru onwe ya. Belata oke arịrịọ, oke ụbịam na oke agụụ. Ọ dị oke mkpa na ị wetara ntụle gị n'isiokwu anyị ji bịa taa n'okwu ndụ nke ụbọchị taa. Ya bụ n'oge na-adịghị anya dị ka ọ dị ugbu a, ama m na ị ga-enwe ihe ga-achọ ịtụnye iji mee ka isiokwu a daa ụda, daa gengem na ntị ndị niile na-anụ ya n'ụbọchị taa, ka nwokorobịa ọbụla maọbụ nwa agbọghọbịa ọbụla nọ n'ala anyị taa na-anụ olu anyị nwee ike ichebara ndụ ya echiche, nwee ike ịtụgharị uche ma sị ọ pụtara na enweghị ihe ọzọ m pụrụ ime. E nwere ike tụnye alụ ihe nwere ike ime mmadụ ya eche esi oke ọ dịkwa mma na-elenye anya n'ihe dị otu a. Ya bụ ị ga-akpọtụrụ anyị n'akara ekwentị anyị ga-akpọpụtara gị ugbu a. Ị ga-akpọ anyị n'akara 0708-264-1625. Ọzọ 0708-264-1625. Ebolachi. Ndewo. Chief Jude, ndewo sa. Nke bụ eziokwu na ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị achọrọ ka ha gbaa taa nwee ji ọnyere ha onye nke na-achọ ịga abụ ọrụ ma ọ bụ na akwụkwọ ha na-aga aga agụtakwara na gịnị ntụwasị ha asampodokwa nke ejiri ahụ ụlọ were wete ịmara na onwe onye ga-emere ihe ọ na-enye ya ihe ahụ iji ahụ ụlọ were wete nga mere eme emete mma mana nye m na-adụ ha ọzụgbo amara mba na ọba mata ahụ echi ọgbụgba ha ejigbo ihe ndị anyị na-atụbiru si mgbagidegide ọbụla na ọnwụ ike. Ya mere biko nwa okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị ga-anụ mụọ ọnụ aka ndị ahụ ugbu a agwa ahụ ndị bụ mekanik, na-ahụ ndị bụ welda, na-ahụ ndị bụ tena. Onye ọbụla chọrọ ka ọba ahụ ọba ahụ bata ma ọ chọrọ acha ma ọ chaghị acha mere ha ji achị ya chapụ ụmụ ihe ọjọọ dị iche iche ya dị ka ire gbakpere ọgwụ ike, ịgba akwụna ịga tọrọ mmadụ enwe ike nweta ego na ihe ndị ọzọ dị iche iche dị otu a. Biko na ụmụnne m, o nweghị ụlọ dị n'isi anụ ndị niile mere na ụlọ legharịa anya ahụrụ m ọtụtụ ndị tiri aka n'ụmụnne ndị ha nwetakwara ego ahụ mana ewuzi mgbere abịaghị anya ahụ ọnwụ dị ikikere. O nwere enyi m nwoke m
n'anya ụmụnne ọ dịka ndị nna anyị na nna ọtụtụ ha ndị ha ndị bụ mekanik ndị bụ n'otu esi agwa mma ndị bụ n'otu esi emewe ha nwee ike were ezụpụta ya ndị ụlọ ihe mere ndị ụmụ okorobịa ugbu a enweghị ike iji site n'otu aha gbaa mbọ were mara onwe ha maka na ụba aha tọrọ atọ ụba ahụ ijiri ahụhụ were nweta Chineke ga-akwado ị ga-etinye metụta ihe ahụ ichere na ị gaghị emepụta mụọ ụlọ gbaa moto ụmụ zụọ ụmụ ụlọ ịgba ụzọ ma ihe ọzọ m na-ejere ime tupu ọma tupu na akọrọ ekwentị na ụkọ ndị nne na nna anyị anaghị enye aka mgbe ụfọ ọtụtụ n'ime ha na-echeta na ọha abata ahụ ezi na ọya kacha mma biko ndị na nna tụọrọ na ụmụ ụlọ ezi ụkpụrụ tụọ na ụmụ ụlọ otu kwesịrị izu dịka akwụkwọ nsọ si ikwu mgbe ha tụzigbe ha na ha agaghị ga ndị nkụzi ụlọ ndị na-agụ ọchịkwado ụlọ ụka anyị na ụlọ eke dị iche iche biko ụlọ ha kwuo na ụlọ ha kwuo oge na-akụzi ozi ọma ụlọ akụzi ụlọ ihe gbasara ụgba jụọ na ihe gbasara ịtụ egwu Chineke ụlọ na-eme otu a ekpere na ọ ga-enyere ụmụ anyị aka ọ ga-enyere ha aka ha nwee ike ọrụ onwe ha hapụ okwu ụgba abata wee ọ dị mma Chief okwu gị okwu ndụ omena maka nke ahụ tupu anyị anara oku ndị ọzọ enwere ozi ndị ọzọ anyị chọrọ izipụtara unu ya bụ unu ga-enwetara anyị obere ndidi ka anyị gbaa aka ahịa bịakwa